Ndewonu. Anyị gacha ịmụ ihe banyere ịhụnanya Chineke, amara Chineke na ikpe ya ziri ezi. Chineke na-azọpụta anyị wee nye anyị ihe anyị na-atụghị anya ya iji gosi anyị ịhụnanya ya. Ka anyị gee ntị n'onye nke Chineke. Na amaokwu 14, o wee sị na amara nke onye nwe anyị Jizọs Kraịst dị ukwuu n'ebe m nọ. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst dị ukwuu. Gịnị ka nke a pụtara? O nwere okwu abụọ. Nke mbụ amara, nke ọzọ bụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi bụ inye gị ihe ruru gị. Ịzụrụ ohi, o nwere ntaramahụhụ. Ịbụ onye na-adịghị ike, onwe ọganihu. Ịkụnyere ihe na-adịghị mma, ihe ọjọọ na-efufụta n'ebe ahụ, nke a bụ ikpe ziri ezi. Ị mere ihe imekụrụ ndị mmadụ arụ, Chineke wee sị na nke a ga-eso gị, nke a bụ ikpe ziri ezi. Nwoke a sị, ọ bụrụ na Chineke akwụghachi m ụgwọ dịka ọrụ m si dị, na agara m adị ndụ taa. Mana ọ sị amara Chineke, amara nke ikpe ziri ezi wee nye gị ihe torure gị dịka omume gị si dị. Amara Chineke na-enye gị ihe na-etoru gị. Iru ọma Chineke n'ime obi gị, iru ọma Chineke na ọdịnihu gị, iru ọma Chineke. Ya sị iru ọma Chineke nke ị na-etoru gị. Amara nke onye nwe anyị Jizọs na iru ọma Chineke nke ị na-etoru gị dị ukwuu. Ọ dị ukwuu. Ya mere mgbaghara nke Chineke dị ukwuu karịa mmehie gị. Nnwere onwe nke Chineke dị ukwuu karịa ndọta n'agha gị. Ihe niile nke onye nwaanyị ga-eme na ndụ gị. Ị bụ nwa okorobịa, amara Chineke. Isila na skuul pụta, amara Chineke. Ịbụ onye okenye ugbu a, amara Chineke. Amara Chineke, ị chọrọ ya ka ị wee gafee n'ogo gị. Ị ga-eme ihe ị na-eche na ị ga-emelite n'onwe gị. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst dị ukwuu n'ebe ị nọ, n'ịhụnanya na okwukwe n'ime Kraịst Jizọs. Na amaokwu 15, ọ sị na okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka anabata ya nke ọma, na Kraịst bịara n'ime ụwa a wee ịzọpụta onye mmehie, nke mụ onwe m bụ onye isi ya. Ọ sị na eche m na a gara azọpụta m, mana awụ m onye isi ya. Kpọkọta ndị mmehie niile n'otu, lee ha anya n'otu n'otu, lee mmehie niile ha meworo. Mgbe ha bịara, mmehie a niile dị ukwuu karịa ha niile. Ihe ọbụla ewu, ebe ọbụla ị nọ, ebe ọbụla ị si na-abịa, ihe ọbụla ị meworo, dịka ilere anya echi gara aga, n'afọ gara aga, na n'afọ ndị a niile nke ibiri ndụ n'ime ya, ka ị sị na ajọrọ m njọ. Ọ bụrụ na m bụ Chineke, agara m azọpụta onye dị otu a. Mana Chineke sị na ị bụghị Chineke. Amara Chineke na-abịakwasị gị. Ndị chere na aga azọpụta gị, a ga-azọpụta gị n'abalị a. Ọ bịawa ịbịa mmekọta gị site na amara ya, mekọta ndụ gị site n'obi ebere ya, imekọta ndụ gị site n'ịdị mma nke eluigwe. Ọ ga-adị otu a n'aha Jizọs. Amen. Nke a bụ ihe na-eme ka mmadụ nwee nghọta na ihe n'ime ya. Chineke na-enye gị amara na ebere nke na-ezoghị azụ. Ọ chọrọ ịkpọgo gị pụọ n'ebe na-amaghị nke ọma ruo n'ebe a ga-amata gị, ebe ị ga-apụta ihe nye ọha. Chineke chọrọ iwega gị n'ogogo dị elu, mana ọ gaghị eme nke a ma ọ bụrụ na ị kwenyeghị, ma ọ bụrụ na ị nabataghị Jizọs Kraịst dị ka onye nwe gị na onye nzọpụta gị. Mgbe ị nyere onwe gị bịakwute ya, mgbe ahụ ka Chineke ga-eduru gị, dịka anyị na-ele onye nke Chineke ga-eduru anyị n'ekpere nke nzọpụta. Ị nọ n'ebe ahụ ugbu a? Olee ebe ị nọ? Onye nwe anyị gọzie gị. Onye nwe anyị mekụta ndụ gị n'abalị a site n'ike si n'eluigwe,
site n'ihe ịrịba ama na nzọpụta si n'eluigwe. Onye nwe anyị metụ ndụ gị n'abalị a, isi niile ehulata, anya niile mechie. Onye nwe anyị chọrọ ịmalite ọrụ a na ndụ gị ugbu a. Ị ga-epu ụzọ were onwe gị nyefee ya, si onye nwe anyị lee m n'ebe a, abịawo m. Ọkpụkpọ oku nke Chineke na-akpọ gị ka ị ga-asachapụ ndụ gị, sachapụ mmehie gị niile, mechie anya gị, hụdata isi gị. Ọ na-emekọta ndụ gị ugbu a. Ị na-esonyere na mmekọta ugbu a. Ị na-asị onye nwe anyị lee m n'ebe a, onye nwe anyị lee m n'ebe a, abịawo m. Ebe ọla ị nọ, welie aka gị elu, welie aka gị elu. Lee anya na ndụ gị. Anabataghị m ndụ ochie a. Ọ masị gị m ụzọ m na-aga, otu m si na-eme ihe. Ọ bụrụ na m gaa n'ihu ị na-aga n'ụzọ a, m ga-abụ onye a ga-ebibi na mmiri nke nọ na-asọfe ga-eburu m gafee. Onye nwanyị, achọrọ m mgbanwe. Ebe ọla ị nọ, welie aka gị elu. Chineke gọzie gị n'ebe ahụ, ka dị ebube. Mgbanwe na-abịa na ndụ gị. Ọrụ na ị na-eweli aka gị elu, biko guzo n'ụkwụ gị, si onye nwanyị lee m n'ebe a. Si onye nwanyị, o Chineke gọzie gị. Onye nwanyị gọzie gị ebe niile ị nọ. Guzo n'ụkwụ gị. Olee ebe ị nọ? Guzo n'ụkwụ gị. Ị na-eche maka okwukwe. Chee okwukwe gị mgbe Chineke ga-azaghachi. Ka wee oge pụrụ iche na ndụ gị. Anyị na-echere gị ugbu a. Ị nọ n'ebe ahụ, n'aka nri, n'aka ịkpa, n'azụ. Ihe ị na-apụghị ịgbanwere onwe gị, Kraịst ga-agbanwere gị ya. Ihe ị na-apụghị ime ka ọ dị mma, onye nwanyị ga-emere gị ya. Onye nwanyị ga-emere gị ihe a dị ukwuu na ndụ gị, wee tụgharịa ndụ gị ndụ dị mma, ndụ dị ọcha, sara mbara, nke dị mma. Na ị nọ n'azụ, n'iru, ị na-anụ olu a, zaghachi n'ọkpụkpọ oku a ugbu a. Onye nwanyị na-akpọ gị oku ugbu a. Jizọs na-akpọ gị oku. Onye nzọpụta na-akpọ gị oku. Onye ga-agbaghara mmehie gị niile na-akpọ gị oku n'abalị a. Guzo n'ụkwụ gị n'ebe ahụ ị nọ. Si onye nwanyị lee m n'ebe a. Chineke anyị gọzie gị. Dịka ị na-eguzo n'ụkwụ gị, ụzọ ọla ị ga-esi gwa onye nwanyị, mee ka m bụrụ onye ọhụụ ugbu a. Chineke gbanwee ndụ m. Onye nwanyị, achọrọ m nchegharị gị. Onye nwanyị, achọrọ m iru ọma gị. Onye nwanyị, achọrọ m iru ọma nke m na-etoru gị. Achọrọ m mgbaghara. Onye nwanyị, ka awụ ihe ọ ga-enye gị. Mgbe ị ga-agwa ya onye nwanyị, ọ ga-emere gị ya. Ọ na-atụ anya ya tutu gị abịa. Mgbe ị bịaworo, ọ ga-emere gị ya. Gwa onye nwanyị, gwa onye nwanyị, gwa onye nwanyị, si ya lee m n'ebe a. Onye nwanyị, mee mgbanwe na ndụ m ugbu a. Chineke, ana m ahapụrụ gị onwe m. Mekọta ndụ m aka ugbu a. Ihe ọjọọ niile nọ na ndụ m, wezụga ugbu a. Ọ ga-eme gị ka ị bụrụ onye pụrụ iche na ndụ a. Ọ na-amalite taa. Ka m kpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka mmadụ niile, ụmụ nwoke, ụmụ nwanyị, ụmụ agbọghọbịa, ndị mere agadi, mmadụ niile ndị nọ n'ebe. Ana m ekele gị. Mekụta ndụ ha ugbu a. Were amara gị zute ndụ ha n'oge a n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị na iru ọma gị nke ha na-etoru gị ga-abịakwute mmadụ niile. Ana m ekpe na mgbaghara gị ga-abịakwute mmadụ niile. Ikwere nkwa ihichapụ mmehie ha niile. Ana m ekpe onye nwanyị, site na ndụ ha, site n'echiche ha, site n'obi ha. Chineke, wezụga mmehie ha niile n'aha Jizọs. Ana m ekpe na amara gị, dị mma gị ga-abịakwasị ndụ niile. Ka ha mara na imetụwo ndụ ha aka, na ịgbanwene ha. Malite n'oge a gaa n'ihu, ihe a ga-adịkwa otu ahụ ọzọ na ndụ ha. Ọ ga-adị otu ahụ ọzọ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị maara na ịzawo anyị kpere n'aha Jizọs. Esoro gị na-aṅụrị ọṅụ. Chineke wetara ọgwụgwọ mmekọta na ndụ gị. O jirila ihe ịrịba ama bịa na ndụ gị. Ihe ọlawo mkpa gị. Onye nwanyị ga-akwụsị nrịanrịa ahụ ugbu a. Ị bụ onye kpuru ìsì, ma ọ na ị na-achọ ikpu ìsì, onye nwanyị ga-ehichapụ anya gị niile. Ị bụ onye dara ngwụrọ, ọkpụkpụ agbajie, onye nwanyị ga-emetụ gị aka ugbu a.
ị bụ onye ike na-adịghị n'arụ gị, Chineke ga-enye gị ike. Ọgwụgwọ nsọ, olee ebe ị nọ? Welie aka gị elu, tụkwasị aka gị nke ọzọ n'ebe ị nwere ọrịa. Naanị kwenyere na nke a. Lee ndị a niile anyị gụpụtara, ha Chineke mere ihe ịrịba ama na ndụ ha, ihe ndị ha na-ekwenyeghị. Lee nwoke ahụ nọ n'ebe ahụ nwere nrịanrịa, Chineke wee metụ ya aka. Ọ bụ ya na onwe ya bụ onye na-eti mkpu na-ebe akwa na-agagharị. Enweghị ga-eme otu ihe a na-arụ gị taa. Ọ bụghị site na ntozu gị, mana ọ site na amara. Amara na iru ọma nke ị na-etoru gị nke nnapụta ka ọgwụgwọ nsọ n'abalị a n'aha Jizọs. Mgbe anyị ga-eti ememe ikpeazụ, nwalee onwe gị. Ihe ndị ahụ ga-anọkwa ebe ahụ ọzọ. Chineke ga-etinye akụkọ otito n'ọnụ gị. Welie aka ahụ elu. Nna anyị, anyị na-abịakwute gị. Ị bụ Chineke ịhụnanya, Chineke obi ebere, Chineke ike, Chineke nke na-apụghị daa ada, Chineke ka ị hụrụ ụmụ gị niile n'anya, ndị niile ị keworo. Ana m arịọ onye nwe anyị n'abalị a na ị ga-emetụ mmadụ niile aka na-enweghị ikpe oke n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ma ọrịa ọ dị ntakịrị, ma ọ na o buru ibu, ma nke a na-apụghị ịgwọta agwọta, ma nke a pụrụ ịgwọ. Ana m ekpe n'abalị onye nwe anyị n'iru gị na ike ga-adị, ike ga-egosipụta ike gị ka ọ pụta ìhè, ike nke nnapụta. Mezuo ya na ndụ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na enwere ọṅụ nke ọgwụgwọ nsọ, ka enwee ọṅụ nke ihe ịrịba ama, ọṅụ nke nnapụta nye onye ọbụla nke na-ebe a n'aha Jizọs. Ihe kwesịrị ka arụgharịa ya. Ihe ọla chọrọ ka ekpuchite ya, metụ ha aka. Ihe na-eweta ihe mgbu, wezụga ya. Ọrịa ma ọ nwere aha ma ọ aha nke ọzọ, ọrịa nke na-anọgide ma nke ka mere na nso nso a, Chineke metụ ha aka ugbu a ma gwọọ ha n'aha Jizọs. Nye mmadụ niile, Chineke mee ka o guzosi ike, mee ka ọgwụgwọ nsọ a guzosi ike. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi ọzịza, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Amen. Ma emezuwe ya. Amen. Ma emezuwe ya. Amen. Ma ịnatara ihe ịrịba ama, ihe adịkwa otu ọzọ. Nwalee onwe gị ugbu a, ị ga-ahụ ihe ịrịba ama gị nọ n'ebe ahụ. Anyị na-ekele gị na isonye anyị na GCK nke a. Amaara m na onye nwe anyị gọziri gị na o zutere gị n'ụzọ dị iche, ebe iji wee ndụ gị nye Jizọs Kraịst. Ị ga-ahụta na ọ nọghị nso mgbe niile, n'ihi na ọ bụ enyi nke kachasị nwanne ukwuu. Biko mee ka anyị mata otu ozi a si metụta ndụ gị site n'ịkpọtụrụ anyị na ebe nzirịta ozi nke soshal midia dịka Facebook na ndị be ya. Ọ bụrụ na Chineke agọziwo gị na ozi ọma nke taa, anyị na-arịọ ka ị kesara ya ndị enyi gị site n'igwe Facebook. Ọ ga-adịkwa anyị mma ka izute anyị na www.gckhq.org/connect, ebe ị ga-enweta akara ngwa na ngwongwo n'ihe ederede ga-enyere gị aka ka ị ike bie ndụ nwa Chineke gị nke ọma. Chineke gọzie gị maka ịnọnyere anyị n'ụbọchị nke taa.